nke a bụ ihe mmemme ji isi ike kwa ụbọchị agba nke narị ya. Na ihe mmemme nke agba nke narị ya enwere ọtụtụ ngọzi dị iche iche. N'oge a ka anyị ga-anọ wee si nrịanrịa na ọrịa dị iche iche ga-emesịa. Ya mere onye ọzụzụ atụrụ nke ji isi ike pastọ Dr. W.F. Umuyi ọ ga-ejere ozi ugbu a nke ga-ewebata nnapụta na nnwere onwe, mee ka anyị si nrịanrịa na ihe dị iche iche were ka ọ dịwazịa. Onye ọzụzụ pastọ Dr. W.F. Umuyi ga-agwa gị okwu ugbu a nke ga-eweta ụdị nnwere onwe dị gị oke mkpa. Mwepụ nke ọbụbụ ọnụ niile. Mgbe e wepụrụ ihe ahụ ewepụrụ adịghị ebe ahụ ọzọ, ewezugawa ya ebighị ebi. N'abalị a, onye nwe anyị ga-ewepụ mmehie gị. Mmehie ahụ agaghị adịkwa na ndụ gị ọzọ. Mmehie ahụ agaghị akwabụghị ime ajọ omume ọzọ. Mgbanwe nke zuru oke, mgbanwe nke zuru oke ga-abịa na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ọ na-ewezuga mmehie gị. Nke abụọ, ọ na-ewezuga nyanya gị. Nyanya gị niile, ị ga-ekekọ ha niile ọnụ n'ihi na Kraịst nwụrụ n'obe Kalvarị. Onye nwe anyị wee mee onwe ya ọbụbụ ọnụ gị, wee mee onwe ya aja ikpeazụ iwezuga mmehie gị na nrịanrịa gị. Ya mere nyanya ọbụla ị nwere n'arụ gị n'ihi ihe Chineke meworo, ọ ga-ewezuga ha ncha niile. Ọzọkwa, ụdị ntaramahụhụ ọbụla n'ime ndụ gị, maka na ọ na-ewezuga mmehie gị, wezuga nyanya gị, wezugakwa ahụhụ nke echiche mmadụ, ahụhụ nke a na-ahụ anya, maọbụ ahụhụ nke mmadụ nọrọ onwe ya, anya mmiri nke ị na-ebepụta. Onye nwe anyị ga-ewezuga ha ncha niile n'aha Jizọs. Ihe niile bụ ihe ọjọọ, ihe niile bụ ọrụ ekwensu, ihe niile bụ ọrụ ekwensu n'ime ndụ gị, a ga-ebibi ya n'abalị a. Abụ ọma 103 n'amaokwu nke 3, ọ sị, bụ onye na-agbaghara gị mmehie gị niile. Ọ ya ka ọ chọrọ ime, ya ka o ji akpọrọ gị. Ọ bụ naanị ruo mgbe a ga-agbaghara ajọ omume gị niile, ị ga na-enwe ikpe ọmụma, ị ga na-enwe ọbụnadị mmegide n'obi gị, ị ga na-ezo n'azụ osisi na-agba ọsọ n'ebe Chineke nọ. Esi na-abịa, i wee pụta sị, o abụ m onye ikpe mara, echegharịa m, atụgharịa m, kpọkuo onye nwe anyị mmehie gị niile, ajọ omume gị niile, ngaghị ụzọ gị niile, mmehie nke nzuzo, mmehie nke pụtara ìhè, mmehie nke na-adapụta n'ụfọdụ oge, mmehie nke na-abịa oge niile, mmehie niile nke imeworo n'ime ndụ gị. Onye nwe anyị ga-asị, agbagharawo gị. Onye na-agbaghara anyị, onye na-agbaghara gị mmehie ajọ omume gị niile, nekwa ya ka ịhụkwa onye na-agwọ ọrịa gị niile, ọrịa gị niile. Onye nwe anyị ga-ewezuga ya na ndụ gị. Ihe mgbu na ahụhụ nke mmehie, o so na ọbụbụ ọnụ. Onye nwe anyị ga-ewezuga ya. Ihe mgbu na ajọ ọrịa niile, o so na onye nwe anyị ga-ewezuga ya. Onye nwe anyị ga-ewezuga ọbụnadị ahụhụ niile,
onye na-agbaghara mmehie gị niile, onye na-agwọ ọrịa gị niile. N'ahịa na amaokwu nke 4, onye na-agbapụta ndụ gị n'aka mbibi. Ekwensu na-abịa ka o zuru, ka o gbuo, ka ọ laa n'iyi, ma Kraịst na-abịa ka ị wee nwee ndụ, ka ị wee nwee ya, nwebiga ya oke. Ya mere, ihe niile bụ ihe mbibi na ndụ gị, onye nwe anyị ga-ewezuga ya. Onye na-ekpube gị okpu eze bụ ebere na obi ebere dị iche iche. Na amaokwu nke 5, onye na-ewere ezi ihe mee ka afọ juo ọnụ gị. A sị m na ọ ga-amalite n'abalị a. Ịbụ onye mmehie, i wee chọpụta na ịbụ onye mmehie, na ya onwe ya bụ onye nzọpụta. I wee chọpụta na taa bụ ụbọchị nzọpụta gị. Onye mmehie wee bịa kwupụta mmehie ya dịka onye mmehie nye onye mgbapụta. Ngwa ngwa ikwere n'ebe ọ nọ, o wee bụrụ onye mgbapụta gị. Nzọpụta wee bịakwasị gị n'oge awa ahụ ugbu a n'aha Jizọs. Malite n'oge a gaa n'iru, ọ ga-eme ka afọ ju gị site n'ihe ọma, ka ị wee bụrụ onye a ga na-agbanwe ike gị dị ka ugo. Anya gị ga-alaghachi, a ga-eme ka ị dị ọhụụ dị ka ugo. Ịnụ ihe gị ga-alaghachi, n'ihi na a na-eme ka ị dị ọhụụ dị ka ugo. Ọṅụ nke nzọpụta gị ga-alaghachi, n'ihi na a na-agbanwe gị dị ka ugo. N'ihi na ihe niile bụ ikpe ọmụma nke dị n'obi gị, maọbụ nke dị n'isi gị, nke ị na-asị na ị naghị emewo m ihe ọjọọ, enwere ihe ọbụla m ga-emenwu, ihe niile ga-apụ na ndụ gị n'aha Jizọs. Onye gị amara, ike, ume, ka ị ghara ịga n'iru n'ihe ọjọọ gị ọzọ. Nke a bụ nzọpụta. Aga m ekpere gị ekpere ugbu a, dịka ị na-eguzo ọtọ, wenye aka gị enu. Ikwere na ekpere a bụ maka gị. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị maka ndị a niile, ndị nyochaworo obi ha wee chọpụta na ha emeghewo, na ha ebighị ndụ nke ezi omume dịka o kwesị. Ha bụ ndị ikpe mara n'iru gị. A na-echegharị si na mmehie ha pụọ, na-elekwasị Kraịst anya, naanị Kraịst dịka onye mgbapụta ha. Onye nwe m, ana m ekpe, gbaghara mmehie ha, zọpụta ha n'aha Jizọs. Ana m ekpe ka mmụọ gị wee gbaa ama n'obi ha, na ugbu a na ha bụ ụmụ Chineke. Ndụ ochie, ndụ ochie, ndụ ochie, ihe niile agawo, ndụ ọhụụ wee bịa ugbu a n'aha Jizọs. Ana m ekpe na ike iji wee pụọ wee bie ndụ dị iche, ndụ nke na-enweghị ikpe ọmụma, nye ha n'aha Jizọs. Mee ka ịrịba ama nke nzọpụta ahụ were ọnọdụ, ka a nwee ịgba ama nke mmụọ nsọ n'obi ha na-emewo ya, ka a gaa n'iru n'ikwere n'ebe ị nọ, ghara iwezuga anya ha na uche ha n'ebe ị nọ. Ekele dịrị gị maka nzọpụta ahụ n'aha Jizọs ka anyị kpere. Cheta na Kraịst ewezugawo ọbụbụ ọnụ. Anyị ga-abịazi ka anyị na Kraịst wee kwekọrịta. Ọbụbụ ọnụ m ewezugawo ya, ọrịa m niile ewezugawo ya, eru eru m niile ewezugawo ya. Ugbu a Kraịst bịaworo, ọgwọ nsọ abịa. Ugbu a Kraịst bịaworo, ihe ịrịba ama abịa. Kraịst abịawo, nnapụta wee bịa. Dị ka anyị na-ekpe ekpere,
kwekọrịta dị anyị na Kraịst. Chetakwa, ana m ele anya na a ga-agwọ gị, gị onwe gị na-atụ anya na a ga-agwọ gị, eluigwe na-atụkwa anya na a ga-agwọ gị. Ihe anyị na-atụ anya ya, anyị na-ekwupụta ya. Ihe anyị na-ekwupụta, anyị na-enwe ya. Bikwesị aka gị ebe ị nwere nsogbu, wenye aka nke ọzọ elu, anya gị ekpuru isi, kwere na anya ndị a ga-emepe, iwe hụ ụzọ. Ị dara ngwụrọ, kwere na ị ga-aga ije. Ụdị nsogbu ọbụla ọ bụ, a ga-enye ụsa. Abalị abalị nke aka ọgbaama gị, ị dị njikere? Eluigwe dị njikere nye anyị. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi na anyị maara na Kraịst ewezugawo ọbụbụ ọnụ niile n'ime ndụ mmadụ niile. Ya mere onye nwe anyị na-ekpe na ị ga-ebibi ọbụbụ ọnụ niile na ndụ mmadụ niile n'aha Jizọs. Ya oke ọbụla nke onye iro, wezuga ya ugbu a n'aha Jizọs. Imeela dịka ị na-anọnyere anyị na mgbaji isi ike kwa ụbọchị nke taa, nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko, ama m na ihe ụmụ ị ritere n'uru, ọ ga-abara gị uru nke ọma ma ị nọnyere anyị. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị. Imeela.